anyị nwoke bi na Germany bịa were akwa alịlị wee kọọlụ m akụkọ a, wee sị m kedu ihe ọ ga-eme. Ọ sị na nwaanyị ọ kpọta ọkwa nwa obele nwa dịka ụdọ, dịka tụtụrụ dọka o si n'ala Igbo kpọta, na ọ bụkwa ụbịam ọnụ ntụ na fafuru ihe a na-eli na befa. O wee bụrụ ya ka o ji wee nụọ, wee kpọgote mba Germany. Ọ sị na ọ na-emebukwa ọfụma, ọ nọkọtazịa ihe na-esi esi wee pụọ na gị a okwu ezikwa ịmanye ọgbịlị. Ọ bụzialụ na ụmụ nwoke ka ọ na-eso, wee si ya na ọkago nka na ọkarịgo ya jee nọrọ ala. Ee, o wee sị na ọ nụkwa nwaanyị ahụ n'obele. Nwaanyị ahụ dị 20 years o wee nụọ ya, mana ya na onwe ya dị 45. O wee gbadaba jee nụọ ya. Ọ sị na na mba Germany, ịma na a na-ahọzụrụ a na-ahọzụrụ.